Oro na eze na-ege ntị ana m eke n'ụlọ wee na-eke n'ife na-ekwu elu na egwu wee na-asị unu demede ịmara mkpu okịta asị na ma na-ekwuka na nwa anụ nwa na-ekwuka mana Chineke nna kele ọnụ ka ewele ya na-eme gịnị ka ewele ya na-ekwu anya na-awụ okwu a ịghọtago emea na-eti anụkpọrọ nkụ ị na-akụ ka ị na-akụka ụfọdụ ndị mmadụ amụrọ nkọ na ma na-akụka ọnụ ka nkọwala ha ka afọ asị wee bido amụrọ nke ịchọ ka nkọwala ya ọ bụrụ na ịchọ ka nkọwala enwekwa m ike kọọlụgo mana enwere ihe ka mkpa nji maka ya wee pụtagodi na mgbede anụnwa enwere ihe ka ezigbote mkpa nji maka ya wee pụta kịta anụnwa o wee bụrụkwa ofu okwu anwa anyị na-ekwu mgbe ọbụla maka ọ na-adịbụ inegasị anya n'ezinụlọ dị iche iche na-afụgasị aka ihe si eme ọ naghị enyecha m obi ụtọ ịghọtago mana aka na-ekwu n'okwu a ga na-adọ ndị mmadụ aka na ntị nwanne anyị nwaanyị tinyeburu ya bụ okwu ọnụ mgbe nwa ọ masị m mba ka ndị onye kwuola ya aja n'okwu ahụ o kwuru ịghọtago ka anyị nwee ike nya ka anyị donye aja n'okwu ka o nwee ike gba mkpọrọgwụ ọfụma na ala nwa ka a na-akpọ Nwada International Nwada na-enwere adịgboroja sọsọ ofu Nwada enwere n'ala Igbo niile ọmụmụ ịghọtago ọ bụrụ na ịchọ ka ọ tọọ m nya tọọ m iche ịkpọ m Nwada International mana ọ bụrụ na onwe ka o setere gị nwee ike ịkpọ m Nwada Kindness kedu okwu a nna ha ekwu maka ya okwu bụ ihe nna ha ekwu maka ya bụ ihe gbasatara asụsụ Igbo mana tupu na-aga n'iru ebe isi wee na-ekele m nkịta anụnwa bụ na Igbo TV ana m ekelekwa unu ncha niile ka unu si wee na-esonye ihe anyị na-eme ịghọtago na-egosi onwe unu dịka ndị Igbo ọ nke eji wee mara anyị njiri mara anyị ka anyị ga na-akwado ya ka anyị ga na-adọnyela aja n'okwu mgbe ọbụla ọ bụrụ na isonyebela anyị na YouTube amarakwa m ife ị na-eche ọkwa n'ọnụ bụ enyemaka n'ọnụ bụ nkwado niile ị na-ekwu ma ọ bụrụ na isonyebela anyị na YouTube ihe emekịta na ọ bụ na ihe were ọsọ were ije gbagaba na YouTube jee ebe ahụ chọọ Igbo TV binye aka sonyela anyị kpọziela m ndị enyi gị na ndị ikwu n'ibe gị na ndị ya ada ụnọ ka ha mee gịnị ka ha mee ofe ihe ahụ emere ịghọtago maka na anyị kọọ nwa amịlị ọnụ nwee ike wee gba ụfụfụ adị mma ka nwa ya bụ okwu agba kịta anụ nke bụ eziokwu bụ na ndị mama ọfụma ndị mama ada ọfụma ịma na nna asụta Igbo ọnụ manakwa na-abịa na bekee mbe ya ja ịghọtago kedu ihe ọ na-akụziri gị kịta kedu ihe ọ na-egosi gị ihe ọ na-egosi gị bụ na nne na nna m azụtọrọ m azụtọ ka ha na-akụziri m Igbo bụ ka ha na-akụziri m oyibo mana ụfọdụ ndị mmadụ kịta anụnwa ọ kachasị ebe ndị nne na nna nọ enwere ofu onye mma akpa aka mana ka nnapụ ikpe ya akpa ofu onye mụ na ya na-abụ mụ na ya ma ọfụma pụrọkwa obere mmadụ odogwu mana ụmụ ya niile ọ mụrụ ụmụ isii ụmụ ya niile enwero nke mara asụ Igbo onye na-asị dị kedu afa gị ọ na-ekiri gị n'anya nya mepesi anya na-ekiri gị nwere ofu mkpụrụ n'ime ha nche niile mara ka esi asụ mana nwoke anụnwa na-ata Igbo nwoke a na-agwụ Igbo ji mmanụ ihe nwunye ya na-ata n'Igbo adịrọ mma ya ezikwana ihe kpatara na ụmụazị unu mụta ọmalịcha ụmụazị Chineke nna kenye n'ala Igbo ụmụ afọ Igbo ihe akụzila asụsụ Igbo esi mba na-eme akụzi ha atọ na ha na-amụ oyibo adị m akpụrụ oyibo adịrọ mma mpa nọ n'oyibo ma mma ịghọtago maka na okwe ike enwe ebe ọ ya bụ iru echi niile ndị ya na ebe anwa anara aghọta asụsụ ị na-asụ ime gịnị sụọlụ ha bekee mana gịnị kpata na ị na-achọ ịkụzili ụmụazị gị sọsọ ka esi asụ bekee rapụzie asụsụ Igbo ka ezi ihe bụ ihe ahụ eji mara ha ụfọdụ n'ime unu abịakwa asọpụrụ ihe a na-asọpụ sọpụgidere ya ruo n'afọ a na-aba ụmụaka aba ha afọ niile anyị aba ha bụla afọ oyibo afọ nke izizi afọ oyibo afọ nke Igbo afọ oyibo afọ mmiri Chukwu afọ oyibo afọ oriri nsọ afọ oyibo afọ enwe ọkụ afọ niile afọ oyibo mana unu bụ ndị Igbo ụfọdụ na-emekwuru ihe arụ ameluo ma n'afọ nna emegide ameluo n'afọ nna a na-akpọ m Nwada Kindness mana afọ Igbo mgbochi dị ọgọ ịghọtago ije n'afọ nna m ezu ugwu enwere ka Igbo kọọ ebe anwa mana enwe ndị ga-aba nwa ha Samson Junior Bright ka ị ga-esi makịta anụ na Samson Junior Bright bụ onye Igbo mana onye Ebonyi ebe enyi enwe ha afọ Igbo abalị achacha apụta na-asụ pụrịpụrịpụrị ụfọdụ n'ihe na-ewe m iwe ihe anụnwa bụ ndị ọ ga-abụ iwere Igbo gbuo okwu
ha chi igosi gị na ha maala asụ Igbo ọdụrọkwa m ka ọbara uru ọdụrọ m ka nwere isi maka na ọ na-anọ kịta anụnwa iwere oyibo gwa m okwu mmalụgodi na ịbụ onye Igbo m ga-eji oyibo wee saa gị ya ka ịghọtakwa na mma asụ oyibo ahụ mana ọ bụrụ na ị were Igbo gwa m okwu kedu ikwere ihe m na-ejiri oyibo asa gị ya ebe m ghọtakwara ihe ikwu anụ m ihe ikwu ghọta ihe ikwu makwala asụ asụsụ iji wee sụọ ọnụ m ya ka ekwere ihe m na-asụ n'ugbo oyibo nke a bụzi mmadụ ime masakwen na tụzakwen mmadụ igosi onwe ya igosi onwe gị na ihe na-abụrọ ndị maara asụ ezigbo oyibo kịta anụ agba ụkwụ n'ọnụ ha gba ụkwụ n'ala imnarie maka igwere aja ị ga-achịta ebe ahụ ịma nchịta dị fadam ma asị kịta ka asụgbu oyibo ka ekwe ihe ọ na-abụzi ịpụta igosi onwe gị onye Igbo sụọlụ gị Igbo sụọlụ Igbo ọ da ka iji pụta ifu ebe ndị ọzọ niile ha na-akwado asụsụ ha ụmụazị na-etolite a na-asụ ofu asụsụ ama mana kama ị ga-akwado nke gị mgbe ọbụla no speaking of vernacular mgbe ọbụla what are you doing there junior come and drop that in senior come and mee nke ọzọ ha ncha na ma pidgin gwada ngwa oyibo a na-akpọ ma oyibo nwa isi ala oyibo nwa echetara aja Igbo nwa na-echetakwana na cheta ji ịkwa na ụmụazị Igbo nwe nke ha ji aka mba na cross na Big Brother cross bụ onye Anambra onye kedu ebe anụ Obi Kubana si onye ọba mbọsị ajụrụ ya na ha sọsị na bụ onye ọba so gịnịkwa bụ ọba ọba bụkwa gịnị biko ọba of Lagos ana m nọ n'aka nne na nna ya ka o si maka ọ bụrụ na ebido na ụtụtụ kụzibelu cross ka esi asụ Igbo cross aga aba ka esi asụ Igbo na ya bụ onye ọba ebe bụ ọba nna ahụ isu ezigbote Igbo nya Igbo a na-agwara efe nya Igbo arụ dị mma Igbo dị nwa jai iso ọ bụrụ na ebe a ka ọ bụ epekacha ndị dọkịta anụ abụ ọnwa ego si n'ọnwa anyị ebidokwa ebe ọ kwụsị maka ya na onwe ya ọmarọ na-asụ Igbo ị na-amara asụ ị ga-akụzibelu ụmụaka gị sọsọ ihe ga-enyewuru ha kịta bụ ọ bụrụ na ọnụta nwaanyị dị ka mma mara asụ Igbo ọfụma anyị na-amụzi ụmụazị mee gịnị nwee ike na-akụzili ha Igbo ka m na-akụzikwalụ ha oyibo maka ọ dị m niile enwe m ha na-abịa gara gị ka m na-akụzili ha oyibo ka m na-akụzili ha Igbo ọ ya bụ enwe ebe ọ bụla isi kpaa afọ aka akwụlụ chem ịghara gị ịtụọ ha chalenji ebe ahụ eze mgbọ ịtụọ ha n'Igbo atụọ chalenji ịtụọ ha chalenji n'oyibo a n'ezie otu a ka o kwesịrị ike isi wee dị ka anyị jikọta gịnị na aka anyị ọnụ kwado asụsụ Igbo ọkwana nke anyị ma luo echi ma luo nwanne echi nke anyị ka ọ bụ ụfọdụ na-asị na onwere ihe asụsụ Igbo ya emeela ha na onwere asụsụ Igbo emeela nke ọzọ mana enwere ike itinye ya na CV gị asụsụ one ka ị maara asụ ụdịrị ebe anwa enwere ka ọlụ ga-esi pụta kịta na mbasị ọ bụrụ onye maara asụ Igbo maọbụ onye maara ede Igbo ka anyị achọ iji ebe ahụ itinye isi ụfọdụ ihe onyonyo o nwere ndị kịta achọrọ m ime ihe onyonyo nke Igbo pụta ọrụ na-asụ ihe nwa aka enye gị eweli anya onye ọzọ mana ị na-aza na Igbo onye a na-akwara amụ aka ekpe na nke ahụ ọ ga-afịa ezigbo arụ ka anyị bido n'ụtụtụ chụba ewu ojii tupu anyasị ya na-ewu ịbụla onye Igbo kụziela ụmụazị gị ka esi asụ ana m ekwu gaa kụzinyela ha ka esi asụ ihe nna ya gị bụ ka ị na-akụzili ha oyibo abakwa na-arụ na-akụzili ha Igbo ọ bụrụ na ha tolitezie nke ọbụla kazi ha mma ka ha bụrụzie nke ha gabazie n'ihu mana nya egbochi na ụmụazị ịmụta ka esi asụ asụsụ bụ asụsụ nna ha ọ dịrọ mma ife onye bụ agwa jogburu obiri si gbuo ntawa ọ bụrụ na iso na ndị na-ada emeti ya tata ka bụbu taba arụ ka ị gbanwee ndụ gị gbanwee ka isi azụ ụmụazị gbanwee ka isi asa ndị mmadụ ukwu gbanwee ka isi ọ bụrụ onye gwa gị n'oyibo onye gwa gị n'Igbo isi bara ya n'oyibo ya eji nwayọ n'elu ebe ahụ elugo ji nwayọ mee gịnị ji nwayọ na-ara etiti kedu ife ilo n'okwu anụmanụ sonye kene gwa kene m ife ilo ọ ya amasị ma ọ bụrụ na ị bịala m ya n'Igbo a na-ede Igbo ya ịbịa na ebe a na-edenye ihe dị gị n'uche delu m ya n'Igbo mmachi ego kere ya ka mmalụ ka isi asụ ya ifele emene gị delu m ya n'Igbo asị na nwada you did so well nwada you tried so much I keep telling people degodili m ya n'Igbo delu m ya ndị sụrụ Igbo si na charity begins at home ka anyị bido kene n'ụlọ
anyị bidokere na ba anyị debegodi ya n'Igbo elukwa n'oyibo anyị dee n'oyibo mana nke kịta nke a kịta deelụ m ya n'Igbo mụ a ka a na-akpọ Nwada ana m ekene na Igbo TV ka ị na-ekele m kịta anya ọ bụ arụ ka ị na-esonyela anyị n'ihe mmemme dị iche iche anyị na-ewetara gị na Igbo TV nyewakwana nke ọ bụla anyị ga-ewetara gị esi na mkpụrụ ya isi ike sonyela anyị gbasa ozi anụnwa deela anyị efe ọ bụrụ na isonyebela anyị na YouTube ka makacha ezigbo mkpa ijezie na YouTube ịchọọ Igbo TV ibinye aka ịghọtago enwe nke anyị kwuru iso na ndị izizi ga-afịa ka ọ dịzie mgbe ọzọ anyị ga-afịa n'ọlụ ọfụma enwekwara ihe mebie n'akụkụ udochia